gbaa bụ egwu bụ na na-eti mgba onye ọbụla a na-atụ ụjọ ọkụ mmụọ maka na ọ na-erutere anyị maka eluigwe na ọkụ mmụọ eluigwe ga-adị anya ụmụ egwu acha kedu osisi ahụ na-amị mkpụrụ ọma o nwere ihe na-enye ya mmiri onye na-ekweghị na Jizọs ọ tagbuola onwe ya n'ahụ mgbe m chetara afọ one sister ma Tony nke Delta ndị egwu ezikwara Israel anya na-ele bụ somebody ka nọkwa ọ dị ka ome 65 years ụbọchị a still looking very young. Ndị take over from Israel after Israel at least ndị mitichara anyị bụ ụmụ ihe Cornelius Benjamin na Cornelius Benjamin, Felix Ndukwe, yes, ma Paul Nwokocha ha you know kitas anyị abago na era of you two they bless me you know yes, daddy wey dey pamper kita a na-agbazi ya agba people the era kita nọ kita bụ era kedu ihe ifili ebe ekwesịghị ịnọ maka na ụwa na-eje ụwa na-eto eto ka ifili na ya na-emetesi ya otu esi eme ya na enwe ebe gospel musicians na na-emetechi ya onwelo gaa n'iru ebe ndị na-akụ egwu ụka ụfọdụ na-adọrọ emetesi ya bụ itinyezi anya na ọ bụrụ na achọtaghị ego na ya kama mmadụ kwụchigodo ụzọ azụgbuo ya kama onye anyị etinye aka n'ife ọjọọ ụfọdụ na-eje were ikike nke ọchịchịrị na-edịka ijebe dibịa ka e wee saa ya onu ka ọ wee bịa gụọ egwu ụka nke a bụ nnukwu ọdịda ka ọ bụ maka na mmụọ nsọ zuru ịsa mmadụ onu kama ijebe ebe dibịa so nke ahụ kwesịrọzi chaa o kwesịkwa ka anyị chighekwa azụ. Ọ bụrụ na e nyere gị onyinye egwu chọọ nke bụ akara aka gị Chineke nyere gị karịa ma ije na-ezuru egwu mmadụ ndị ọzọ tiri na-eti kama ọ na-agara aga afọ jee dibịa bịachaa gị onu ọ dịrọ mma. O nwere ndị e nyere onyinye iti egwu, nwere ndị nwere mmasị ihe banyere egwu na-akwanye onwe ha n'ike ka ha fụ na ha bụ ndị egwu. Ụfọdụ ile anya fụ na ha bụrụ ndị egwu na o nwere ike iti ụzọ egwu ise ma ọ nwụrụ nke bụ igwe kama na egwu ndị mmadụ ka ọ na-eje were na-agụgharịsị. Kedu ihe mere ọ dị ka ma ndị na-emerụ nche